ụmụ nwaanyị ibe m ngwakwanụ ka ikpe na-ekpere Disemba n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Anyị ekpe n'afa Chineke ụmụ nwaanyị n'isi ndị na-anụ anyị ka anyị na-atị nwoke ọbụla ya arapụ nwunye ya wee tobe nwaanyị ọzọ, anyị na-atị ka eze mgbu jide ukwu eze taa anya riri na-ekpere na amem. Nke abụọ, nwoke ọbụla senile aka ya elu wee tinọ iti nwunye ya ibe kazi ya mma. Chineke ụmụ nwaanyị olukwa ka o tielu bịa gbaara ụmụ ha ọgụ. Nwoke ọbụla senile aka ya elu iti nwunye ya ibe atị m akpụ kantị. Ụmụ nwaanyị ibe m ọkwụnụ m ibe bụ akpụ kantị. Anyị na-atị ka akpụ kantị ọkwa nyakwa anya nyakwa anya tene m amem. Nwoke ọbụla debere 1000 naira n'ụlọ wee pụọ n'ezi wee rie 2000 naira n'ọnụ sọsọ ya. Ụmụ nwaanyị ibe m ọkwa nwoke ọbụla bata n'ụlọ debe sọ 1000 wee pụọ n'ezi wee rie 2000 naira sọsọ ya. Anyị ga-ejeri ya ugwu Hausa. Ọchaka kedu ife a ga-ejeme n'ugwu Hausa? Bịa nwaanyị kedu ka prayer point nke ikpeazụ si wee dịchazi anyị mkpakarịcha? Ị na-ajala m na-achọ ikpe tọpụ ichezi ka mkpe tọpụ kedu ife ọ bụ? M ga-eso wee jenye bụ ugwu Hausa maka di m emekatago m ife mekata m ife mechaa m kụlụ mmiri wee che m. Atọkwanụ m taa. Bịa gekwanụ m ntị, aka m dịkwa ọcha ibe m bịara ebe bụkwa ịkpa m. Bikonu kedu nke bụ na ekwuru ekwu nwaanyị agwa m n'ọnụ? Biko nye nwekwana onye ya achị na matị ya na Disemba emekwa m mana nke egwuregwu kakwa ma nwoke ọbụla nụta nwaanyị m ya na-enetara nwunye anya ya bụ ibe ajọkakwa. Ya bụ nwoke bụ anụ ọfịa ịkwana m ekwuru ekwu nwaanyị agwa m n'ọnụ ketụdode ndị ụwa ndị Facebook biko like anụ na peji anyị ndị YouTube biko subscribe ọnụ biko subscribe ọnụ ngwa ka emechaa